hapo pale ije hamu weko ya. Ndio kana za go. Ana no se hapa. Aka mweko ina. Aka bu pom ichere. Pom ichere. Ayo, sing a long story. Kado na kuna kanzo mbose. Because he use ball, he use other things. Kanjoge. Ona emedu mpuba. Unabanya kwa mbata. Baka na bafo kwa na mbata. Mbata ba unabanya waya. Ndere ogbo fana agba mko ogbo. Fires. It is a complaint. I wouldn't know you go to the second. I don't know that machine. I knew where I am. I don't want from the machine. Which is not because you may go and walk. I need to check. Nima, you want which I'm going to is a colleague. My obo, my car, happy. My guinea theatre. You are in it. You know how stand up white. You may pass your coming. I tell you, I use it. You want to run up. You want to use when I'm going to go. I use it. What I was. Okay, no, so but I hear but I hear go. Yes, the people you I don't want to book in it. Because you use what I want to get. You go in it. It is here. You never supposed to see. Now, I couldn't wait in it. And get you out. Go to carriage. Fire, so you may go. You have to go this afternoon now, but I will never go and I get because if I don't Anama. I debate in a hand. I debate now. If walk and make you look at a G and Ampalia, or can you take it on the game for walk? And then you will have we don't know. If I'm not talking about I'm taking outside. Nobody may go continue outside. None of the meeting have for now. Fires, in your wagon. I'll be chilling outside. But I can stay outside. Oh, Richard, he check at them in a challenge. Follow that channel. You can't win now. Tinha campo on mano na ezuru. Tinha ina tinha go kwa tinha ko ezuru. Uma praia na ekulipa. Tinha ko. Foi esse tinha go. Mana na tinha. Oga. Dike bu sugar. Sorry for sugar. Tinha ko sugar. Na tinha. Tamba ko tana nyi dire no ya. Aka agbakọchara no azụgoro nketa nzụ nketa ha nwe mmadụ ka aka m bisi atọ we ọ dị ka bịa afụ n'ụgbọ maka afụbe nke n'ụgbọ mbụ nke a etinye ezugo na ịmakwanụ mma nwaanyị anya gbasịkọnụ ka mụ na ya dịba na mma
500 maka enwe m change. You want to change? Nke iti ebe a, it's not nke ego ane. 500. Hey! Ọ gị na ụmụnna gị na mma Ọ bụ esi m tinye wee cheta ego. 500. Charu, ka abịa. Enwe m change. You want to change? Ah, 500. Mma ji akpọta ụmụnna m. You want to change 1,000. Chiga ahụ ga-ezu amụ. Mba ka eji okwu n'ime gị ihe so m ka anyị baa n'ụlọ ka nye ya ego. Bịa ka anyị. Cherenụ ka abịa. Ị chọrọ iri ya? Ọnwe ndị na-ebujere ya. I wetara ego ịbịa zụrụ ọnụ ụlọ ka m na-abazi ewere ego anyị. Na mejiri ego ba na ego nọ n'ime ụlọ ka Amụ ndị na-eche ịza m si ebe a pụọ ndị kọstọmas m na-eche m. ife na kọbụ n'afọ gị n'anya. Afọ gị n'anya. Ama onye ya. Ya wụnyekwu ya. Onwe ndị na-eji ibunye. Ndị kọstọmas m na-eche m. Abụrụ m eso ma na ndị Onye ọzọ. ka m bịara abịa m ihe igbo ga ahụ na ị na-ego gị si ebe a pụọ. Ọ na-azụrụkwanụ m azụrụ. Chere afụkwanụ gị n'anya. Ọ ya amasịkwanụ ka mụ na edeba na mma. Nye m nke a ka ndị na. Chọrọ ka ị mere m biko achọrọ ka igoro anyị ọkụ ya ezuru anyị n'ọnwa ịma na ụmụazị a chọrọ ibido ule ka akwụkwọ n'ọkụ eji were gụọ akwụkwọ ihe a na-eme agbanye n'ụtụtụ agbanyụ n'abalị agbanyụ n'ụtụtụ obi adịkwanụ ha mma ma mụ akwa na-ekwu obi adịghị m mma ka ka anyị esi nọrọ n'ebe a anyị aga-ele TV fan aga eku anyị biko kedu ya nye mụ aghụghọ ahịa ị na-aghọ aghụghọ karịa mbe kwukwu ịdọba ịgbanwe okwu iyi mee na-eme ka onye na-emekwu emekwu so imecha na perfect otu isi ịbịaba ịgbanwe okwu iyi na-eme ka onye a na-emegbu emegbu ana m ihe ikwu akwa ka anyị gote kaadị prepaid kaadị ka ị chọrọ anyị egote okay ama bụ nke a ugbu a anyway ihe ga-eme bụ na anyị ego kaadị m ga-enye ya ego ka ego kaadị ga-alasa ụlọ ọnwa abụrụ nke a abụgodị nke ugbu ọnwụ na ịbanye emesisi ọbụla ị ga-eme ịbụrụ na ije na ọtụtụ yadị ndị mmadụ na-akarị nnukwu a na-akpọ face me and slap you ọ bụ na ịhụ nsemokwu hụ ọgụ na mgba ihe prepaid kaadị a na-ada ebe ahụ ị ga-asị ihe ọ bụ Irak ka ọ bụ Irak na-eme ezigbo ịma ihe mere ihe na-ekwu bụ eziokwu ịhụ ma nwoke ahụ na-ego aga egotere anyị fuel ka nke a na-ekwu ama ma apụkọ gịnị Apollos kedu ịhụrụ Apollos ahụrụ m ya mgbe m na-apụ ụnyaahụ ụgbọ ọkụ na mgba na-ada maka igo kaadị ịmaka ọ kọgidere nwere aka abụọ kpuchie na ntị si ya biko ka nkagodo ibe m na-agabata ọ si ọgụ Chimo ị ga-ata Apollos n'ebe kwa Apollos ọ bịara Lagos babezo ndị ara a na-akpọ ya ofuru ibe Apollos nọ n'ụzọ mgbe niile n'ọkọchị na abalị ọ dịcha n'ụzọ ọ ga-ego prepaid card ọ na-acha ọ ga-ego ndị ọzọ kaadị ebe izu ekele dịrị gị ahịa nke taa amaka ụmụaka ewetere m ego echala m ya onye aka m ga-ere wee wụọ mmadụ aka m bụ na m na-ebugharị aka m nwata dị ka m legoro otu mbe ọka macha mma ka m mma bụ ibe m nọcha skuul ndị na-eme dọkịta ndị na-eme injinia ma ajụkwara m ịga akwụkwọ Chineke ama m ị ga-echeta m otu echi kama m ga-agbanyere ka m rewe aka ma skuul a kwenyere akwa ama aga ya agụchala m etinye
Police. Oh, you're jebe. Ogutaro ni fe. Oya na taba na to. Ogutaro ni fe. Apo ai police so ima ti ga fegi so we to yin. All this to pay high with you. Oh, we fe. Dicho. Egwam. Idenye na akwụkwọ. Mbụba egota m ya. Mmata gwa. Ede egwa m nke nchọ na akwụkwọ. Aka nikwa akeba akwa aka ni. Ya si ya so. Kiatika na-ekwude ekwu maka ihe gbasara ọkụ. Hapụ nwoke a nọ. Maka ihe m ji ekwu ya bụ ọ bụkwa na ọ chọzi ịdị na-akwụnye ego kaadị a bịa na-etinyere anyị ọkụ ka onye ọbụla goro obere jenaretọ nke a na-akpọ pasma nebo nke nwantanta onye ọbụla ego baba na nke igota nke ahụ mụnwa egota nkwe ya egolu m ya anyị were m nke ahụ wee karịa ụlọ nwoke ahụ mgbe ọbụla ka ọ na-eji ihe eri mmadụ onye chọrọ ọgba n'ime ụlọ n'ime ụlọ Silas Nwaaba ngwongwo Silas Nwaaba ngwongwo ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo nwanne m na na-agba mbọ ọgachukwu ma asị m ka m mechiri ọrụ masị ta mgbafụta bịala ka gị bịa kpọtụkwara gị ọ dị m si zụtara m ehi ya m bịara ka maka ndị iti Chineke ọ ga-aga na ngada ịma mmali ihu ikpu keda dịrị mmali ihu ikpu o ọ dị mma kena dị mma hapụ aga m ezu ya kena mgbe ego ole 500 nsogbu ada ga m enye gị ego kpọrọ oche ịmakwa na olizi ọ dịkwa na ihe ebudo ezigbo mmadụ ma gwa gị ị nọkwala otu ehi ga-esi dịrị ihe ndị eme Silas mgbe ya hapụchasịkwa ndị a niile ndị iri ụdị ihe niile ire la ihu shọp ya gbara bịa ọla ka ị bịa zụọ ya ya ahịa ga-ekwe ịhụrụ unu nwaanyị ịmalụ ọdị ha dị egbefula ndị eri anụ ụmụ nwaanyị hụrụ mmachi hụrụ mbi ụlọ ndị agha aghụghọ
ịhụrụ m n'anya lekwa we ọ gasịrị ịhụrụ m n'anya anya ọ bụrụ gị ekwela hem chọrọ hem dị ka bụ makpụrụ anyị afụ na sọnde anyị afụ gaga anyị ga-enweta onwe anyị ọ gasịla sọ ọ dị ka isi m otu ọ dị like ya ịhụ ya n'anya chachacha chọrọ m pụọ ka ndị ọyị nwaanyị nnukwu m olu dịkwa m aka m adịkwa ya hapụ onye mbụ enyi m nwaanyị ị na-achịkwa na iwe ọyị nwaanyị enyi nwaanyị ke ndị ebe ole ha mgbaga eziokwu he truto ntụkwasị he ntụghachi mmadụ hapụ elu osu a sị gị na ọ dịghị enyi nwaanyị onye ọbụmbụ ọbụ onye ara ha anyị ga-ezu ike bịa ka anyị fụla sọnde ọ dị ego mbatara m aka ọ dị moto m rere ma mgbere mee gị ma ezi ụdị ịhụnanya nwere n'ebe nọdụ ịnwụdịla ifuola ilego obi lekwa ya egbure nọ gị rahụ ụra onye ahụ m dị n'ịchọ ihe dị ebe a dị egwu anyị dị ihe dị n'ịka ọba anyị fụnụ sọnde nsogbu adị ezinụlọ m ego ole 1,000 akwa bụ gọziri amaga aga m ekwe ụgwọ aga m ikwe ya ọnụ ọkwa inwe otu ịgbara mgbe n'ọpa ịfụ ndị m inye gị ege echefukwala wo hapụ mmanụ na asịla onye na-achọ gị okwu Silas n'anya ajarụ ngwongwo Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya ajarụ ngwongwo na taa ọrụ nke taa ngwa na ọjọọ ama m na ị ga na-enye n'anya sị ka ihe m ji kpọpụta gị ebe a taa mgbe ọ bụ na ịkpọpụta m ihe ọma na-eso ya obi dị ya enwe ihe m chọrọ ka anyị kpaa ifo prepaid meter akwa ịma ife anyị na-akpọ prepaid meter ama m ihe ọnụ ọ dị mma ana achọ m ka anyị na-eyuzi ya n'ụlọ ebe a ọ ka mma karịa nke anyị na-eyuzi ebe a ọ dịrọ mma ka anyị na-eyuzi adịrọ mma maka ụmụaka nke m abịakwa ọ bụ ihe a na-esofia na-agwa m kemgbe ka etinye mana nje na be ha nye ụmụ ya niile anọrọ na isi ofe gbachaa ụka ka a bịakwa kịta nke m achọrọ m ya o ada bekee ezigbo nwa dadi ka eme efu nne gị anụ m agwa ihe gbasara prepaid meter ọ bụ ọ dịrọ mma ịma ihe mere prepaid meter emekigo m arrangement niile ndị nepa ya eweta ya anọ gị nwa ya egosi ebe ha ga-etinye ya so that aka gị ga na-eru ebe ahụ ma ya nụrụ ya ọ gị nwa ga na-agbanye ya na-agbanye ya ọ dị ka unu na-aba akpachaghị ihe a obi dị ya ọ dị mma nnụnụ ndị abịa gị nwa ya egosi ebe ha ga-etinye ya ebe ga-adị mma fat ebe aka gị ga na-eru nke apụbakwa ewepụ ọkụ a ọ bụkwa nke ị ya anọ na-akpọ chịkịchịkịchị ọkwa apụbakwa ewepụ ọkụ a gee ntị akpata atụfuo eji ihe abụọ gara anyị nwa bụ ndị ọrụ PHCN ndị PHCN bụ ndị na-afụ maka ọkụ n'ogbe a niile anyị abịabugo ebe a na mbụ ma iru unu na-abụ anyị afụrụ ya ndị anyị kwuru anyị gwakwa ha ka esi eme ihe a na-akpọ prepaid meter unu ga na-esi n'amụ ya ka ọ ghara ịdị na-eri unu ego nnukwu oke na-abịaruona unu mere nke ọma mgbe aka kọwara ya adawa so ụmụ ụbọchị batara ebe a ịma na elekwe manya na-eme ihe egwu anaghị ama nọ n'ụlọ mana nke ya mere ihe nke
ihe na-eme n'ụlọ ahụ so m batara ebe a na-akwụchika ndị m na ha bi na ya adị na-agbaga mgbaga na-ekwu pH something paper meter oge ya na-akpọ ya ebe so m dị surprise so n'onye kwekwe na-agba m duto ilekwa ya dị ebe anyị bi ebi ọ ya dị ọgba aghara ndị m na ha ga-ebe mee efe nye ọgba ebe ụbọchị nọ n'ọfịs ibe onye nke na ebe a sị ebe onye nke m na-agbaji m aghọtakwu nye aghọta ụbọchị nọ n'ọfịs m na-ekwunye ya na-ekpocha m ihe gbacha maka ihe ọkwa ndị surprise kunu kwugide adịkwa m obi dị m aṅụrị kọnọ bịara ihe mere na adịghị ihe ọzọ ọgwụ aga m ala ike nwere ọkụ nwee nke nọrọ onwe m na-eyi ụzọ otu chiri kọwa ya ịkọwakwa ọnụ ndị ya dị na-akọ bikọs ibi onye ke nọ n'akụkụ ebe a ekwukwala ihe a nke na-enwe nke gị iji ụgwọ a ga-akwụ ụgwọ ya ọkwụcha gị were nke gị mba na anyị eme otu ahụ ọcha ka esi eme ya aga m ewere nke were nke ị ga-akwụkwọ na ya aja aga m afọ ebe ihe egwudatara onwe obi na-egbo anyị chasị ojiji ụgwọ ma ndị kwapụrụla akwapụ ịbịa were nke gị ị na-enwe ọkụ ka anyị kọwasịala ụlọ ebe a na-ege ntị ọgbaghara hapụ ede ihe mere anyị ji wee bịa ahụ ka anyị kọwasịala ụlọ ebe a okwu na ịchọọ mita nke gị nke a na-awụrụ okwu mana bifo anyị na-enye gị mita unu ga-akwụchacha ụgwọ niile unu ji tupu anyị ebutezie mita ọfụ nye gị na mita ha abata n'aha gị ihe ọnwụ na ị na-amụtara ka ị ga-akwụ onye ọnwụ na ọkụ mụtara ka ị ga-akwụ na-egekwa m ntị ọ kacha mma atụmatụ ya tụtara adị mma bikọs ọ ya aka ya efe ọzọ duto na ịdị anọkewe n'ụlọ duto ihe egwugo mgbe ọ na ihe nọrọ n'ụlọ ịgbanyekọla ihe ọkụ onwe onye gị na ị ga-asị ya ichetakwa abata ịgbanyesịkwa ihe ọkụ na-egekwa m ntị ntụ a ga-esi wee chọọ ịkọwara ha ebe anyị siri wepụta ha bụrụ nwa na okpiri tụba anyị ọsọ onye otu anyị gbaba so ọ dị mma ntị isi wee doo obi umeala anyị kọwalụ gị so mgbe ọbụla unu ji wee kwadobe unu ji kwụsị ụgwọ unu ji bịa enye gị mita ọfụ ihe na-ekwu na ejighị m ụgwọ ọ ya ndị a ji ụgwọ bikọs ọ na-eti egwu ọ ga-gba ya nkịtị ije ebe ọgụ jiri m okwu nke m separate ọ ya bịa ji ọkụ bikọs ọ like ya ọ ga na-ekwenye m ọkụ nke nwoke na-ekwu okwu obi ajụ ọrụ na-egekene m iwe ezigbo mmadụ biko nye m ọkụ nke m Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu Silas n'anya aja arụ ngwongwo Silas Nwaaba Silas Nwaaba ọ bụ onye na-achọ gị okwu